Something must happen. Nkụwara na ahụ nụ batrị kwanụ kenụ kama wepụganụ remote batrị nọ na remote. Oh, wait, hold on. Let me put my stuff on. Go ahead, my dear. Oh, yeah. I got it on the water FM. Hmm? Yay! Fine, fine things in the building. Oh, wow. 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 Don't be shy. Oh, come on, don't be shy. We back again. Ogini. Oh my God. Hey. Wow. Hey! Oh, dear. No, hey! What is going on here? Hey! Man, you pretty, man. Shit. Thank you. That's how they talking. Come on, man. What is all this? And my second is okay, Jack, I'm people, see, when people are beautiful, they are beautiful. When you find them, man, yeah, you so fine. And after I they get you so fine. If I can check now, or Oh my God. And the thing that they bought, so all the who go to Oh, you can now, Imaro. This here a phenomenal sensation. What is all this? Hi, Thank you. Oh, what now, Guinea. Let me say, I don't worry, you know, I go 1 or 2 do rally. No, but if I don't matter, you know, you know, come on, va, come on, va. Hi. No, I need them. So, come on, va, champion, Nipsoft. Thank you, Shasha. So expensive. You're welcome to Nduboto FM. Is this your first time in Abia? This is my first time. Oh yeah, you've been coming on Abia on our support. Why? Even na far for onye na badge, onye na supporters. Onye na go badge eba. So we love you, man. Much love. Hey. Oh, Jesus Christ. See some red something. Because we don't know why you're here. Get it for because I just, oh God. Eh? Oh, goodness. Eh? See, I just don't know. Even on wine. Feel good sometimes. You know. More? One on one, eh? Yes, now. So, when at your age? Which age? At which age? You get it? More 17. 17, 25. No, more 17. Amigo. Amigo, ¿qué pasa, papi? Amigo, na papa mo amigo, amigo aka ga na hey na kwa na anya ready. Amigo aka ga na arụ ọrụ. It's inactive. Akwangwa bụ na ọ na-arụ ọrụ. Oke aka ga-ada arụ ọrụ. Oh, okay, ngwa mma na-aba nwere ike lecture ahụ small. Eh, biko, adị m interested. Wait, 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 wait. I'm not that bad though. I think I'm that bad. But ị ga-ajọs kpanwu. Ọ bụrụ bad, it's not a bad thing. Inyere onwe gị aka ọ bad ibe. Nye ọ gbajuo dọrọ. Ị na-enyere onwe gị aka? Eh, na. Okay, Oh, kedu mgbe i bido nah, nyere onwe gị aka? I don't. Ke nke ị na-eme? Ke nke ị na-eme? Shave, eh, the skin Eh. na the soft. So if I'm can I massage the skin because of the softness. Eh. Okay, imegide ya megide ya onwe ife ọ na-eri dị to ka just massage. Or just massaging. Ka the thing na-eku ume small. Okay, o nwere ife ọ na-adịba gị ka ya. Mba o. Mgbe ị nwere onye na-asavisi gị 24 hours, abi? Abi? No, like Wejo, like me. I, see, Igbo Madichara, that's smooth, okay? you don't mind, don't mind. So I mix Oh, I no, mix no, with English because Nsogbu nsogbu go ahead. No problem. Yeah. Like more most time, like majority, I would say in a month, I'm gonna say maybe what I saw in a month. Ugboro atọ abi? Mm-hmm, in a Inyere month. onwe gị aka, abi? Ụmụaka. Ọ wee Ọ month bụ na ị ga-aga ifu mma nnaba na-asị gị mba anụ ana na ebe a. Iyo. Iyo. Jugere ndị nọ na comment section. Ọ bụrụ maka na a nọ n'iru kebe kwuo nke bụ eziokwu. Ndị a na-alacha shawa, ndị shawa ga ị na-agba ya. Ndị a. Onwe atrọst ọzọ m nwaanyị na kama kama ka ọ baa betrum ngwụ arụ shawa wara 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 wara. Anyụọ wan na shawa. Pụtakwa. Also shower. Enwere But you know, tap funny na. thing, every lady they mess up with her every day. That's Every what time I'm they take asking. a shower, it's normal. Like every time they take a shower, they mess up with her. Also I mean, shower. Eh, washing your private don't O mean nwere ụfọdụ na-emetụ shower onwe gị na-enwe aka. tap. You know what I O mean? nwere eh? ụfọdụ shower So, na-enwe ọ tap. ọ bụrụ na ị na-wash your private, that don't mean ị na-emetụ because you don't feel nothing. Ọ ka itinye m aka wesịa ife niile, you know, just to look ọ na-adị clean. But ọ bụrụ na ọ na-eme ai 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 So ai so ai ai now. so wait, hold on, hold on. Ị na-echere the shower there, ọ na-agba gị zaa there. Ị na-echere ya there. O nwere Waga, shower. check and Also waga, shower. Ị kwuo waga, n'eziokwu na anụ. waga. Eh? President Waga, no, also no, no, shower. check and waga. Check and waga. Hmm? Itinye mwa personally. Ntinye shower Eh, ọ na-agba m. I'm trying to gbaju. clean up. Ọ na ọ ya gbajuwe waga chere. Waga, waga, Ọ chere. na-agba shawa na-ekwu shawa. Waga. We Also know the Waga, force. waga, waga, also waga. shower. O nwere ụfọdụ Waga. shower nwere tap. Ọ kwa hụrụ ihe a? Eh. After idina Eh, na ebe a, seti ọtọgo here. Idina ana na na nkịtị seti ọtọgo here. Ọkụ ifugo ndị a. Ai, ai. Ndị a ga-alụkọta one day laa ma tanka 911. That ogbugbu pipe a na Kedu ihe mmadụ mere these people? Chineke. Nke a kwa borehole. Kawara Idina mba na sị gị dina anyị. ịgbapewe ọhụgụ ịgbape ọhụgụ tinye ebe a gbanye the tap ọ na-awụ ọ na-rush very with speed force. Itinye oklito dị ọ na-ama na ya. Expensive. Ị nọ na side shower nke shower ọ dị gị new ka ị ma no, maka ya before. I met them, yeah. Ee, ndị a ga-emebikwa ndị akwa shower ndị a na-emewekwa ihe with shower. I met Mụ them, eso m na yeah. shower o. Eso m na tap tap nke m ahụ shower Oh, tap. oh, tap food one ka ị na-akpọpe. Ịkpọpe tap ndina na kpọghe ọhụ dị ya. Ọ na-awụ Ihe gwada dị gwada ọkụ. gwada gwada. Yes, ihe dị ọkwa jụọ oyi. See, Rena. don't, Ihe dị ọkwa I met them nke ahụ. Don't judge Hey, ọ me. Oh. na-atọ Majority I use it with my Try it. toy. Try it. Ọ Okay. na-atọ shit because ihe a onye onye lose focus o. Ọ na-focus direct on the oklito. Ise na anaghị ọfụma. The mmiri That na-rush sounds direct. fun though. That sounds fun, Waga. Ọgwa ka m na ha anụ ya. Rena. Rena. Waga. You don't Rena, ịnụbugo nke a before. Ịma na Awa, Ịma ị anyị na-arụ ana m ị anụ na-arụ ya ọtụ steady na beer ị parlor. na-arụ ọtụ as Wee if hie. as if you are Okay, missing mana the G spot. wee The eziokwu tap wee ahụ emiss G spot. ọ na-eme isi the spot. Ọ emiss G spot. Ịma na Okay, ọ ga na-atụtụ ya direct. Ị na-arụ ọtụ asị, oh, you are missing the spot. Tap ahụ emiss the spot. Direct. And very focused. Very, very focused. When you Chegori- ya, Che ka njugori gị ajụjụ, ka njugori gị ajụjụ, ị na-akpọpere the tap n'isi isi? Yes, this is with the full force ọ na-abịa. Anyị ma na as long as not tap, ọma ọma if brain ya ye shift, o otu isi direct ya ka ọ na-emove. Ah, I'll try it though. I beg. I'm telling you. Ree na ife ọ dị ka ife ị ga-eme I got sometime. my try. Yeah, I'm got. Oh, there is no harm in trial, but right now, There's no harm in Eh. trying. I'll try it. Enweghị no harm in experimentation. So, Enwe I m mean, bia, ọ na nwere bia ya yeah. egosi m no practical. Mana enweghị m bia. Na-ekwe n'anya. Enweghị m bia. Ọ bụrụ na m aṅụgo bia na egosi m no practical straight. Mba, biko, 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 mba, biko, the only one m mara ebe bụ at least expensive isi na ị na-use be toy gị sometimes. Yeah. You might go, okay. Okay, what do you got in your box? Ka anyị browse your box gị. Ah, ah, ah. But m ga-agwa gị ole m nwere, enwere m tons of Kpọọ ya things. afa, just kpọọ ya afa. Ndị maara amarugo, ndị na-ama amarugo, just kpọọ ya afa Uh-uh. gasị. Eh, Fine, now, don't worry. Go ahead, go ahead. Don't worry. Unu eji pen na akwụkwọ? Hey, emewego protest for tap o. Asị end tap. Ọ maka tap tap dị izu mmebi na just mgbupụ isi ahụ, onye ọbụla ezuo ike. Tap na-enye aka o. Tap na-enye aka. Mgbupụ I isi didn't know tap about tap the ezu. tap oh. Seriously, I didn't know about that tap one. I'm gonna So try it. Tap. Even i like yourself, i turn otu na nsigo sef, say tie ya bia. Direct calling. Ọkwa ifugo Rena, Rena, o nwere brown m fụ kịta kịta, something brown and sticky and pointy m fụ chara small. So, but expensive. O nwere ị na-ekwu Eh? about your box. Ka ife dịgasị na ya, isi not just three, yeah? Eh? Kpọọ You just n'afa, no. Oh. Three things. Just one. Okay, is it a private something? In a man go share with us now. We be alive now, not that. Expensive. I don't mind. I don't mind seeing, so that Uh-oh. maybe I will No, learn I'm one not or two. showing. I'm not showing. No, don't show. No. Just name Okay, the okay, three maybe Just things. call just the name. the name, O nwere so ike we Uh, can write it It's down. the Okay, which part of kind of dildo? Oh my Is it bended God. one? Is it? Nwa na Expensive, black. let me Oh. help you. Onye? Expensive, let me help you. Ị nwere ike isi bended dildo, straight Okay. vibrator, and curved pussy warmer. Hey. I mean, Please I go, mean, wait, wait, wait. Which one is expensive called now. pussy warmer again? Hey, mara nke na-warm ikpu. Chineke I've not used that one before. I think what the lady should be asking now, you fellow, even consider now Joe Moon now, what do you got in your box? That's that's No. lingo. Is mbeggy, mbeggy. That's lingo. Eh? Hey, ikpu warmer would the best though. Sometimes those warmers, What's ọ nwere that? ị What's nọ na that? 1 month, 2 That's months, lingo. I'm telling 1 you. month, 2 months, ịrabụ ikpu. Iweru ikpu warmer iti dị ọ massage ya the bones nọ there, all the bones, all the pelvic ebe ahụ Oh, massage ya. I'll look for it though. Look for Ah, it. Me, jụọ Expensive. Ima, eh? I jụọ I I Webster. didn't stingy. Chioma Webster o nwere ya. I have something equal. Eh? Ima, otu ibi ebe a now. And for the first time, we have good students here, you know, yeah. and in this place we love to learn, and we have our pen and paper. So otu igwe anyị ife a, ikwesị, you know, ọ bụgodị na ị chọrọ igosi anyị, ịkpọrọ anyị afa, so that We can be able to write something down here. But ọ bụ na igosizie ya, ya ọma gbuo onwe ya, you know? Ehe. So that, Flashes. you know. Flashes. Mhm. Ọ bụrụ ngosi, So just flashes. everybody know, yeah, just flash because all the very necessary. Oh, ịma na ịma aka. Ihe ị na-ekwu ihe ị na-ekwu ihe ị na-ekwu dị ka ihe ọ ga-abụ fụ ọ gbatịa aka o weta because o mekwa aka ụtọ Yeah. nche na o wetewe gị ya nkụja ịmago Mba, ọ ga-eweta, ọ ga-enye. Ọ dị ya ịnọ n'aka. n'ụdị ee o nwere nke nwere ike ịdị ọ na-adịba n'okpuru pilo. Yes. I can see I can go see. Okay, I want to show you one, but I can't show you Okay. other Okay. two. Okay, I Okay. mean, Yes. I mean, beggars are not choosers. So talk about Biko, 100% Yeah, I what's can. in your box? I What's in gotta your check. Hold on, box? let me check my wardrobe. Hold on, I left it somewhere. I'm not gonna show you one. I'm not gonna show you two. 100% expensive. Ịmana enwe ndị nwere ike ịdị na-eme edebe ofu n'ọfịs, edebe ofu na yard, Nna, Okay, sometimes so office tinye see. ofu na moto. Ihe mesi show us joke. Itinye ofu na office, na drawer office. Ijere ịnyụ Okay, mamịrị. see. This is the one I'm gonna show you. Oh, na-ekwe na Ifeanyị. Hey, nke a wụ Oh, bad sha. one o, nke a wụ Okay, ngwa wetuzie onye, wetu onye, wetu onye, wetu onye, wetu onye. Hey, okay, ngwa ka m jụọ ajụjụ bụgo. Oh, I yeah. don't what you want Ọjọọ. How long? Okay, hold up. How long ka ị nwegoro nke a? This one, I've had this one for 3 years now. Oh, so Otu a ka ọ it's dị. it's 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 a good one for you to keep Nke it a for nọ 3 n'ime, years. nke a nọrọ n'ilo. Nke a nọrọ n'ilo, nke a Expensive. nọrọ n'ilo. Enwere na Rena, nke a for efere ya. 3 years now. Eh, afọ m ebe ọ expensive, eh? Biko iwe ụkwana gị. I don't want to be greedy. Ị nwere ike imezu ya abụọ, just ke Eh, ana m eme eh, imagine. Mba chere chere. Mba chere kwano. Por favor. Por favor. No, Mama Sita escucha mi don't amor. do the very pet now. No. Those Ọjọọ. two, you Nwa see, those you two. see. Ihe a bụ ihe a bụ ihe nga ihe a bụ ihe nga ihe a bụ ihe nga ayọbịa nga ọ bụ ịmago Expensive. Ịma Sọsọ ịma sọsọ eh ofu ife ka m ịma. chọrọ ka expensive mere m. Ya just mere m camera like this. Expensive be Hey, like this. Ekene m unu o. mgbe ezigbo Ọ bụ No, no. Do as I cherugodi do. cheru cheru Ekene cheru like this. cheru Ekene m unu cheru o. cheru. Ebe ajụjụ m na-eje bụ ịbụọ a ọkwa ịbụọ fọrọ ọkwa ịbụọ ọ fọrọ ịbụọ. Yeah, yeah. but aga m egosi ebu ahụ. Okay, Mba okay, ngwa ka njụga na ajụjụ about ịbụọ a. Ịbụọ a isi na Okay. ọ dị personal, ọ dị personal. Yeah. Okay. Or manual something or use battery or or automatic. mechanic or automatic something or manual. It's rechargeable. Oh, All my, anyway, rechargeable. all my toys are rechargeable. All my Oh, toys, all of nothing them. were rechargeable. Oh, okay. You know, go down and recharge, recharge. No need to Like get you plug all your charger everywhere. Okay, Yeah. on our last. Okay, all recharge on our last for how long? These Let, things, let, like let me send them mother. They are even crying for me. No, Yeah, expensive. Okay. yeah, oh, yeah. charge Expensive. like 3 days. 3 days. 3 days. That if it can Anwụọla m anwụ. Ọkụfu ndị na In fact, ọkụfu I ndị will na-arụ have to this see the particular second one. ọkụfu ndị a na-arụ tọọ ya ọkụfu ka m gwa gị eziokwu ọkụfu ndị a na-arụ tọọ ya I need to sit one on one with those people. Ara na-apụkwa ndị ahụ Though, ka I put the second ha one. ha Especially charge nke a eti ya na-anọ 3 3 days. days. Chekere. Expensive though. Nke a na-anọ 3 days gosi nne m. Achọrọ m igo. No, ha na-atọ ha niile na-anọ 3 days. Mba, mana that second Hey. one, that second one ga-adị Expensive. egwu. Check and wag. Equifo, let me tell you the truth. Akifo, otu all the three. Ikwesi go side two. So that my No. east mba chere ka no chere Yeah. my east aga was aga Yeah. chekikwa ya. Ife Yeah. ọbụla ị na-eme Yes. At na-echekikwa least. ma ọ bụrụ gị. Ọkwa enwere ụtụtụ Abụkwa nwee abụkwa m a human being. enwere No, nwoke nwee okay, nwaanyị. okay, okay. The other ones is Ndo. just the other ones were just for the plates and that's I it. want to see I want to achọrọ m What ịfụ. I want No, to see. No. no, Ịma mba ịma Ọ sị gị na ọ mba dị mba personal. Ọ mba. sị gị na ọ dị personal. That would be But very Waga, personal. I gotta go Waga, see me online. Waga, Bịa Waga. onye na ma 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 chere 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 chere. O nwere statement m fụ na o nwere statement m fụ na onye a sị amụ is overrated na lie. It's a full lie unless mgbanye onye ọbụla anasa. Unu kọọ ha here. N'anya, amụ is fully game. Ọma tọọ na-achịgharị tọọ na-achịgharị bụ as a result of afọ ha amụ. Onye ọbụla fụrụ amụ dewe tọọ. But I'm on everywhere. What are you saying? I'm on everywhere. This is the fourth month No. now. For me, I'm gonna see how the fourth month now I've gone without it. Okay, ụmụ ihe a ikpu ikpu na-ekpogharị ka ị na-ekpogharị ihe a gị. Ụmụ tọọ ya niile. Yeah. Ịchaji ahịa ọla si agị for 3 days. Iwe firuo na ị na-ebi ezigbo ndụ. Di anyị tọọ niile ị na-ekpogharị onwere hold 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 hold. Mba mba ọ bụ ka ndị ọgụ tọọ niile ị na-ekpogharị onwere nke ṅụrụ gị ọnụ ọmarịcha ọnụ gị a niile a na-aṅụkwa ya aṅụ. Ee negoro ọnụ rie na nekọrọ ọnụ unu debesi a na-aṅụ ya aṅụ ọ nwoke ga-aṅụ gị ọnụ. Waga, anwe ka m si efe na aga m asị asị. But it's okay. You need this second one, eh? Okay. Yeah. Expensive. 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 Oh, Nanya, nanya, nanya. Oh, wait, no, I'm sure you anything here. It can be personal, but see, there's love in share. Nanya, you don't know what you do when you share. That's the truth. Waga, you're gonna live long. You got that from me? Expensive. You might just be saving a soul. Mm-hmm. Yeah, Waga, you're right. No, but you went to each other online, you will see it. It's coming different types. But yes, yes. I'm not asking. Chicken wagi. I'm going not flashing. Pam pam. You know, I'm okay. Yes. Hey, Swine. Because I second one, because we're gonna have the second one. We shouldn't give up fighting. Because just the second one, because I swear to God, because oh my God. Thank you. I knew it. Why looking at her? I'm a no Obioma. She can be that mean. Come on, man. She's a good girl. She's a good girl. Yeah, yeah, she's good. She's wait, wait, wait. At my own expense, like seriously? No, it's not. You are helping your sisters. If I woman wine, you don't know the gravity of what you're doing, especially for me. Thank you. Okay. God bless you. What's in your box? Muchas gracias, bonita. Andale, happy mamacita. You will never lack ammo. You will never lack ammo. You man lack. Oh, Spanish. If the length and the oku not the special or the special. It's my dress. I don't. Yeah. It's actually a great choice. Right now. Oh. No, you are. So she's going to get it. But it's not advised though. They say ammo is the highest. Guys, if you should stick to ammo, okay? No, don't worry about it. Just go see go die, because don't worry. You go die in case I'm okay, it's will take key. He had not safe. They will take key somewhere. You're just safe. I'm just gonna I'm gonna go stick a sauce or one, and that's for my okay. For plates. Okay, that's one. No problem. Okay, just the one smallest one, the tiniest one, the tiniest one. No. It's a vibrator. I'm not gonna show you anything again. Wow. And I don't I don't know what anything. No. Yeah, you know. Wow. I mean, I have to sit one on one with them. Hey, wow. If you don't here, yeah, it does, yeah. It's travel side. You can go wherever you want to go with it. Wow. I didn't. I mean, Jesus, I'm gonna make ọfụma. Gosh, ahụ m amị ya. One more, one more, one more. I'm Okay, Just you go ime stop for me for just me, man. just mee chaa anya otu a. That's expensive. Like you can see me, just Just tinye ime anya otu otu a. a You know, iwepụkwa ya. then you wep Mana ya. It eziokwu Eh. it will afụrụ m just ya be o. like something will just Afụrụ m ya. disappear. Now Afụrụ from m Okay, ya. Biko. okay, see. Okay, advice. Go online, type it in on the Google, you will see it. Or Amazon or something. I don't know where you guys shop. Kedu ihe a kpọrọ ya mkpụrụ mbọ? I mean, Ọ mkpụrụ what mbọ ka a what kpọrọ ya. Eziokwu afụrụ m ya. Mbọ ya ka m Ndị fụrụ. na-arụ ihe a ga-egbu mmadụ. Eh? All the Mbọ ya ka m different fụrụ. types. You can type for like a vibrator for your clit, or you do. It depends. There are different names for it. It depends on what you search. You just put something vibrator for your clit. You will see Ndị something. na-abịa n'ime bịa palọ are very greedy. Fa ajụwago maka the third one. But it's okay. I will not take you there. Mom, that third one might be very far. Expensive. I just want to It's fine. personally Can't say watch thank TF na. thank you. Achọrọ m ịsị gị gracias, you know, onye nke gị mekwara There gị. you go. You know, Yeah, mana At that least. third but one dị seriously, far. advice. Away her haircut amo. That's another thing. So Okay, tell them, tell them, Okay, tell them. thank you. yeah, Tell Okay. away Ọ bụkwa away isi thank haircut you. amo. Ọ bụkwa isi thank you. Ọ kwa eziokwu ka a na-agwa gị ya. Anyị ga-ekwetekwa ahụ. Anyị anyị Ọkwa unu anyị kwete. Ọkwa unu anyị kwete. anọ. Maka ọ Yeah, bụ away Mana uche. kịta haircut amo. ndị ka m jụgodu question o. Amụ dị good, yes. Mana ebe amụ nọ nso erughị aka, gịnị ka ị ga-emezi? Ya mere That's the eji thing. resort abịa That's tap. why we are providing for ndị na-enwe ha. You know, Ya mere that's m why. ji chuzuo tap. Ebe ọ wụ amụ nọ nso erughị aka, echuzuo m tap. Ọkwetago. At least Focus tap and adịghị ego. direct. Focus and direct. Because before mbụ bụ amụ, nweta amụ, mmadụ akpọnwụọ na ndụ. So kama na yuzugodo tap wee dugodo physically fit wee chọwazie amụ ọrụ. Ọ Mana hicha ka Expensive. iwe iwe chọwa ihe. Expensive. Thank you once more. Yeah, face. You don't know. You don't know what you did, but I Okay. don't want to sound. I don't want to sound greedy. It's okay. Thank you. Gracias. Okay. One Ị more nwetaghị everyone. ọkwa ịdịgo oke ngwacha ngwacha ka m ka Rena ka both party anyị na ha abịa chee ka m kpotara Nancy na o nwere ihe ọ chọrọ ikwu. Hey, if you've saved the sister's soul today, you see how Yes. grateful she is? Eh? Yeah, Okay. but Chee ka I'll m still kpọọ say Nancy. that the way haircut amo though. Why did you remove my baby? Why did you remove No, her? I'll bring her back. I'll bring her back now. Oh my God. See, I ayọla gị biko too much. Maka amakwa m Yes. na ihe a bullet mkpụrụ mgbe e yuzuru m like 3 years back. Ekwu Oh, n'eziokwu. you know it, right? Okay, Maya. Of this, oh no, ihe a Mkpụrụ 3 mbọ. years back. Ọ mkpụrụ mbọ gara akpa ya. O nwere, I felt maybe you're trying to give us new collection. Like I Yeah. need new collection in my You this see, in you my see, you box. see, No, how were they? you How were the see, new Nancy, collections? But I've not checked. Nancy, Eh? now that you are here, unu ewe n'iwe, Nancy, what's in your box? Ka m kọrọ nụ gị. Ah, Ịma na okporokpo. how somebody will, you see this my Okporokpo. She will show you you everything. see this my handbag. Oh You see God. this my handbag. Ebe ọbụla m na-eme travel. Eh? Eji m ya. Ukocha. Gịnị Okporokpo. mụnwa wụ Nancy ihe mee. Ekwe n'anya. Agwara m gị m na-anyụ all the time. Biko somebody With or say I'm It's without? very overrated necessary. or underrated abi. Onye jikwala m egwuru m egwu but meanwhile ma amụ na-anọghị enwere another thing Eziokwu. I ga Supplement. do the same. Supplement. We need to improvise. Abba. Do you understand? Oh yes. I have this one that Visual looks code in the beauty, my Oh, man. like see? I have this one that looks like a lipstick. Yeah. Lipstick, yeah. Ihe ị ga-efi nọ lipstick, ịma na ihe m ji anyụrụ onwe m. Nancy. Sit. And this one is rechargeable. Nekwe n'anya. Do you understand? Nancy. So any dream more in my phone, here just the two just ji bịa wee Trusted. travel in my bag. It's always in Okay. my handbag. Asị m ncheke akpa m elu m bewesi Amechekikwanụ akpa m hapụga amụ m n'ime akpa m ha adọkakwana akpa m. Ha ga-ama ihe nọ n'ime ya, ha mepee akpa. Ha ga-ama ife nọ n'ime ya o. My sister, hapụ ya ahụ. Gị adọkakwana akpa m ha ahụ something dị ụta were amụ m ele ihe ya were agbụ ya. Iluzi ebe ị na-aga ebe mfụzi amụ gị. It's rechargeable. Rechargeable, that's what I told them. Rechargeable. Expensive. It's na nke gị na last for 3 days. 3 days, yeah. The truth of the matter is, o nwere week, nna anọ, nna dị very honey. Ncharge ya in a day. Yeah. And you can use it like 3 times. Make sure na ọ ba ma arụ nye ọfụma. The next day may use kwa ya. Under 2 days battery anwụọla. Ị na-akpọ Achọrọ m ịjụ question. Go ahead. Achọrọ m ịjụ question. Okay. Though o nwere ndị na-adụ horny during menses, ị ga-use only the vibrator that time. Yeah, just for your clit. It's for your clit. I don't have. I don't use vibrator. All the whole stuff I use is for my clit. Because that sensation on the that time, on that vibrate, on that gonna your clitoris, on that talking, not talking. Yeah. So all you advise people, he massage the clit, he don't honey during menses. He mm-hmm. honey through your menses. He got Sacha, my sister. You let's not talk about that here because I bought us. If I share the place, you cannot use party. If I share, you worry. Work on your no, you know, I would only get used pad. They have tampons. Yes. Like me, that's why I use. All him they use the tampons. Ha. So but that way it's easier for you. Because him got caught. Hey, Jesus. As in Mgbe ọ gakwa mmanụ nje ọnụ na-ekwu ya kọsa achọghị m ịbịa ka mụ na m sibe ọnwụ ka ọ dị ka nwe ya na drag. No, we ha come. In as much as I nwere toys I dey nyere ndụ aka normal. Oh yes. But ị hụrụ amụ, Jesus. Anwụ anwụ asị enwezi ihe dị ka amụ. Mmadụ na-asị na mmadụ na-asị na o nwere ike ịdụ honey during menses, mana most women na-do honey during menses more than mụ na onwe m, ana m adị honey during menses. Eziokwu. Yeah. I am. So can you food in that situation? Oh, yeah, that's why you use the toy, the tiny one. Eh. Bullet. Pussy teaser. That was what I wanted to hear. Exactly what I wanted to hear. You are in Ghana, right? Yes. No, men are in trouble. We are not in trouble. And I'm coming to Ghana. I'm coming straight. I will go to sex toy. I'm going to shop sex toy here in Dubai Mall. Hey. Go to the one. Yeah. What is all this? Thank you. I for you. Kita, my problem during menses got solved. Yes. Yeah. And so it's me. 2 days, 3 days. After menses, they not 3, 2, 2 days, 3 days. Two. Eh? On a dika. Mmụọ na-esi o nwere igirigi na-esi na eluigwe agwụba gị n'ahụ ebe niile amụ after menses ramụ so ihe m na-ekwu na bụ ndị oke mkpi ijeje na-ede ụmụ nwaanyị nọ na menses ha na-eche ha ha mechara menses ha nwata ozugbo. Yeah, that's the best though. I swear to God. After that, that's it. Women that do honey during their menses are the best women. So look out for that. So and if I you when help with this bullet. Yeah. And exactly. Bullet, no. Or the lipstick. Uncle lipstick. Lipstick. Lipstick nice. My hand they use nka they use finger battery, right? Those like the tiniest battery. Or in case option for charging. Charging car no one. No, something must happen. Battery come and what remote battery no na remote. Yes, sir. Ịkpọpụrụ batrị nọ na remote, ọ na remote AC. You understand? Battery na remote AC or battery TV gị, kwụnye ya ebe a, ọ vibrate. Yeah. Just dosa ya na your clitoris, call clitoris, dosa ya, debe ya na your clitoris. Ọ na-vibrate. Chai. Nna, lee m agwa gị. Ya ụmụ nwaanyị na-eyi toy, ha dị bad na bed. Ọkọpụkwa. Eziokwu. I'm telling you. Any girl might use a toy na dị bad. Imagine na ndị ihe a na-adị ọzọ gbazagodo ahụ, gbaza ya, gbaza ya, gbaza ya. Gị na-ele m anya, m na-ayọzi gị, biko, please come, bịa laba, biko, bịa kela, biko. I'll be dragging you to come. Ọ na-atọ ụtọ, biko, nụnụ. Ihe nke ọ gịnị? Achọrọ Hey! m ịjụ question. Achọrọ m ịjụ question. Yeah. Mmadụ na-asị na immediately after menses na ekwesịghị ịlọ ọtụ ozugbo because all 5 days after ovulation you wee lawa ọtụ. Ọ dị necessary? My sister, the truth of the matter is, after my period, m na-enye onwe m 2 days. Ndị zachasịa, kpochasịa, clean it up. Because ị na-edinye gị onwe gị that small time, that 2 days, inye onwe gị 2-3 days. The rest days, gị rarawa ọtụ, ọtụ na-atọ ụtọ that time. Yeah, Mgbe 2 ahụ days ọ na-atọ okay. ụtọ. So it 2 shouldn't be days is 5 okay. Oh, days. 3 days. No, why 2, 5 3 days? days is 5 okay. days is long. 5 days is long, my sister. God bless you. It's I long. cannot say 5 days. Ah. 5 days is the long, man. My sister, 2 days. Isi tụtara na your hot water and everything. Clean onwe gị, ṅụọ ọgwụ antibiotics ndị ị ga-aṅụ, mee ihe niile. Ọmọ gị rashiri ọtụ go, rashiri ọtụ, rashiri ọtụ. At that point, e were amụ like this, dosa n'ọnụ ọtụ gị na your clitoris. That time, Ah. eji ya mgbe ahụ, ahụ na-atọ, ahụ gị na-atọ rịgịrịgị ebe niile. Pele, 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 pele. Yọrọ So, 2 days is fine. I don't know about 5 days, my staff. No, I'm amụ. Onye a na-asị m tọkụ na hapụrụ m aka ka m gee ntị. Ana m ogige ka m nọ. Point in time, enweghị amụ. No, Another so question. gị Another gị question. were nụ dido gị jere onwe gị. Another question. Within that Hey! 3 days, within that 3 days, one day na-enwe this electric shock, this sensation napụta dog baa na brain. Ọ Yeah. na-adị mma. Yes, now. So that Sensation. sensation, that sensation dog ha na man is go ready. See, on your own. Eh, I keep telling people, always pay attention to your body. You understand? No, we can't hear you. Oh, Yeah, we can't hear you. You can't hear me? yeah, Okay, anụ we agụ can m ya hear you na. now. Okay, you can hear me now. Imechiwiri m, anụ agụ m ya na, Yes. ya, ya. Let me So get what I'm saying is, that sensation, always pay Eh. attention to your body. Yeah. If you come to know about your body system, anytime you're honey, you will know. You Of understand? course. Yeah. Of Anytime course. ị chọrọ ịrụ ọtụ, ị ga-ama. Arụ nwaanyị abụghị nwoke wụ ya hụ nipple ma ọ ya hụ see through ike ma anything gị ọkwụrụ ọtọ, mba. Yeah. Ahụ nwaanyị na-epe na you need attention. You need to pay attention to your body system. Like me, Yeah. if I'm not in the mood, I am not in the mood. Yeah, same here too. I want to Do you imagine the understand? mood. I'm If not in the I am mood. not I'm not in doing the nothing. mood, I am not in the mood. Mana m nọrọkwanụ in the mood, nwanne m ihe nke ogene. Be Ịgba m aka ready. n'ara Oh. like this, pam, ebe Ah. niile. Hey! Gị dị ready. And my own wetness, And a na ọ na-esi n'ime apụta. okay. Rụọ alọ. And also, O also nwere Ọ na- wetness during ha wụ that from current up. na Nwanne nke ha wụ na-esi from inside apụta. Ọ na-adị thick. Yes, Rụọ nke m alọ. na-esi inside apụta. So Uh-huh. N'anya. that So current, why use all that current now? Like for example, you wear this current now, Dagide Oga Polo, you go now. Listen, in my wine this thing, Adam ekwu okwu ụka. My wetness abụrụ wetness ndị a na-esi na elu apụta. Nke m na-esi from inside apụta. Ọ Yeah. na-ebu ụzọ dojo inside, ju eju inside, and then Ruo ka mmiri. yes, jizie nwayọọ nwayọọ na-apụtara gị. Ị Na-apụta. na-edosiri ya. Ịbaze n'ime ya, ọ dị ka ị dabara n'ime O nwere ndị wu iji ụkwụ na-eme na pool, nwee ndị wu ịdabara n'ime pool. You understand? Iwu Yeah. pasa. Ọ Ịnụ gbasa pasa. ebe niile. Hey! Exactly. Mgbe a ejibazi onwe gị, ewo ewo ewo, ji nwayọ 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 nwayọ, ọ na-amị amị, ọ na-amị amị, ọ na-amị amị, Ị ji nwayọ nwayọ ga-aghọtazi nwayọ. onwe gị oge Mba, mba, so oge mbi ma ihe ọ na-eme, ihe ị ga-eme mgbe ahụ, ịghọ onwe gị, ghọọ onwe gị, chọọ grip, chọọ grip, Another ịnweta grip, question. isi oke oke Another question. Oke. During this current kita, which one is Yeah. advisable? Or ịlachaghị efele or iti amụ? Which one is very It's necessary? it Necessary, is like a during what? necessity. During what? During this current, mgbe ahụ nwaanyị achago ọkụ, o needed the thing. Ihe Or needed ịsa that time wụ efere amụ now. or Amụ. amụ Amụ. needed. Amụ. Agba agba amụ. Yeah. Imirilie, imirilie. Ezigbo amụ. So you So like or you like or ịsa efere during that time. Like I Mm-mm. said, onye ọbụla nwere ihe na-awụ ọkụrụ ya. Awụcha m onye isi efere. I believe I Same love to here. make out. For I love real? to make out, kiss, and go deep. And For then, real? you know, when you make out, money separate. I believe I can kiss, do every other thing, and then brand kewamu. You understand? Because most For people, queer. most guys, let me know, can you know story? You know, now I'm okay. Most guys, Yeah. they may, they will like, come here, ya, come my ishi, me, me, the wet, me, the wet. They want to lubricate that place. Cause they have easy, eba. Do you Oh understand? yes. With the saliva Oh no yes. ha no no. How much Oh yes. ishi, me the wet, me the wet. Or once you ask me eba, they can easily go in. Of course, that's the truth. Oh. So, ana m like asụ, ana m like you understand? Because ama m ihe m ji. Ọ Okay. na-eji nwa ya pụtara onwe ya. So that point, time ahụ ị ga-eje abịa rachashiwa efere, just use it and make as in, let's just do foreplay. Mana Nancy, iwe anyị ji ajụ nke a, this time around, the woman, the thing na-adọ ya mana brain, mana ọtụ, mana ọkpa, mana isi. What is Awa amụ the ka ị need what at is that the point. You need fastest to to cure at it? that point you need ha dị ire. At that point ekwela mmadụ ibe gị deceive oge were ire ra wara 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 wara. No. Okay. Expensive, what do you think? On which Amụ. one? The question na-ajụ now. Ebe Yes, nwaanyị now. Yeah, I want more So like my what's the sister, Oworo say for same here. Yeah, sometimes, but I'm not really a fan of it like that, like that. Hold on, hold on. So ihe ị na-akọwa bụ na o jire gị na njọ, amụ nke karị ka gị m mma. na-ajụ. Yeah, amụ. just come. Sisuwe gị. Yeah, yeah, yeah. Ndị comment Oh. section help why? Ọ amụ or Eh, ịsa efere? My sister, n'anya ọ n'anya amụ. ee Komorava ọ tụrụ na-agụghị ị na-enweghị onye ga-enyere gị aka. You can as well use ụmụ ife a ụmụ nwanne gị nwaanyị na-egosi gị, ịghọtagwo? Ehe. So ọ bụkwa nnọọ maka nke ka a saa gị efere, ịfụ ha onye ga-asa gị efere, you are in trouble. Ịghọta? So Then ịsa ọ efere tụ sometimes is overrated. I'm sorry. Ka njugodo, ka njugodo. N'anya ịsa Ka ịsa njugodo afere question. ịsa afere n'anya, wait, hold Another on. question. Check ka m kwuo, check ka m kwuo something. Ịsa afere sometimes na-depend on how comfortable it is With the with the person. afere, with the yes. Yeah. Afere ọbụla asa na-adịghị comfortable wee sa, ọ da work. Even maka isi nọrọ, enwere ike ị na-asa afere bend ya bend, onu ga-acha mma, ị ga na-asa yeri asa yeri. Ka m gwa gị something. On the Go guy ka m side, that can be that can biko bring see to a ahụ bad pen ịsa and afere. paper. Ee, Biko see pen and if paper. ịchọ ịsa afere, ị ga-ebudo ya ka efefe efere actually. Make sure na your na your yeah, make sure na you relax your limbs. Yeah, ebe a. Because if you are uncomfortable, it's gonna take a short while. Unu egbu egbu mgbu, everything adịba ife na. Mana ị relax ya, kuntus n'onwe ya relax kwuo. Waga waga dị bad. But waga o nwere m chọrọ ikwu ka m kwuo something. Ịma me having sex, ịma na sex a e pay go my attention to my whole body system. Everything about from my brain to ụkwụ m. Ihe a na-akpọ ịsa efere. Ọ bụrụ nwoke ọbụla sị ka ọ saa m efere ka m na-ekwe ka ọ saa m efere. One, Oh yeah. in my head, I have it like nwaanyị ọbụla ị hụrụ ka ị na-asa efere. Secondly, ọ bụrụ Ọ nwaanyị dị. niile dị ọcha. In my head, I would be like, ị gara onye a, gị emi onye a, gị emi onye a, gị bịakwa be emi m. Mba. Do you understand? Fact. So for me to even allow you to suck my raw safe frame, I like it too much. If It's not, special. on a It's solo special something. from somebody, as in Onye a random na-asị person. Onye a na-asị sex is overrated though, ọ hockey ka ị ga-eje kụbanụ. Nwanyị, eh? O nwere one man sịrị na oke mkpi sịrị na otu o si ama nwaanyị doro edi wụ na o metụ the woman aka, otu ya binie like this dịka Mount Everest. Oh Nọ mgbe yes. ahụ ka nwaanyị na-adụ ready. Ọ eziokwu? Enye oke mkpi nọgasị ihe ha zaa m that one. I don't know about that. To tell us now, please. I beg why. Ha network Akwa gụwa bụ nwaanyị, ọ gụwa bụ nwaanyị nwere ukwu. Because I don't really know. Ọ I'm not about nke ahụ na. Mba, I'm not about. Kọmọrọ aba ka nna ajụ gụwa na onwe gị, ọ tụgụwa gị okụga na-ekpu ekunube ekunube. Ọ na-agụ gị na ọ na-ekpu ọ na-ekputu Ọkwa ekputu. Ajụjụ ka m jụrụ. Mụ ọwụ student taa, ana m amụrụ amụrụ Ajụjụ na nwoke Mba, chọrọ Aka m onye na-amụ, si aka m na-amụ. okwunye chọrọ like hold on. this, ọdụ like this, mgbe ahụ ka ọ ma na nwaanyị adịgo ready. So oke mkpi zanụ m, ọ eziokwu? Nwoke aghara mana anyị nwa bụ ndị oke mkpi ihe mụ mere That mere is mgbe true. Eh, mana ka m gwa gị eziokwu, mana ka m gwa gị eziokwu, onwe something, onwe one mma nwaanyị ji adị ready mgbe ihe a m na-agwa gị, m mụtara nke a mgbe ya mgbe m ka nọ full active service. Eh? Yeah. Gị na nwaanyị bịa ma makụwa nnọọ na-eke isi ịmago na-eme ama onwe ọbawa na-arụ onwe ụdị ume ọ ga-ekupụta, ị ga-anụ isi ya. Ama m ma ọ nwere onye oke mkpi ọzọ na-anụ isi ya, mana ana m anụ ya. Nwaanyị dị na ready ebe a dere ede, onwe ụdị ume ị ga-anụ ya ka o kupụta okwuo a ijere ebe a ife ya na ọ dịgo nna gwa gị eziokwu. Gị na nwaanyị nọ na-ana close na-aṅụ ọnụ na-eme every Nancy ọ is dịrị back. Kere ebe ọ nọ. Oh yeah, she's Ọ dịrị back. ana, ọ dịrị ana ready, ị ga-ama okpo ogwu. So nke ume so that Na ama m ihe be mere like ndị this. 5G, but Mgbe anyhow ọ si ha normal si thing, si normal thing. na-enye ha ahụ back to back. Ajụjụ ka m jụrụ, asị m na one man sịrị na otu o si ama nwaanyị dị ready wee ebe a ga-ekonie like this, the ọtụ ya ikpu ya ekoni n'otu a ka o si As ama. na ọ rachaghị ibu ya ekonie. Mba, before banye o metụ nwaanyị, ọ na-eme foreplay, o kwụrụ aka jiri ebe a, ọ fụ ha na the place Ọ ga-ekwo erezi ya ekwo. ama na ọ dịgo ready. Aghọta m. Oge ana m afụ ndị oke mkpi igwe m na-akọrespond. Aghọta m. Ihe na-ekwu, eh, the man sịrị ọ na-eme foreplay along the line, otu o si ama na nwaanyị adụgo ready for him wụ na the place ga-ekuni, the otu ga-ekoni like this. But ọ na-ema na ikpu na-eku ume. Ama Nke mụ a na-agwa ama gị m nọ na-ekoni enu, ama m nọ Then- na-ekoni, No, mana let me ama m nọ tell you. na-ekoni Let enu. me tell you. When you're making out with a woman, if she's as you guys foreplay, you're not in the mood from that foreplay. You will know. You will know. Some people will be dragging you like agana jaka doggy no bata. So Oh, yes. just crying in your ear that you will know. Tinye amụ, tinye amụ. Yes. You Nke will mụ a know. mere You nke will mụ a know. mere nke mụ a mere bụ na mụ na nwaanyị na-aṅụrụ ọnụ. The Eh, question hold on. Mụ na nwaanyị na-aṅụrụ anụ ọnụ, hold on, kụmara aba. Mụ na nwaanyị na-aṅụrụ ọnụ na-esmush na-aba ime. Ọ dịrị adị dị ana m ama. O nwere ụdị isi ya, o nwere breath ga-apụta. Nna gwa gị eziokwu o, ị nụrụ ada breath, ime ihe ọ na-adịba ka ya, ime ihe ọ na-adịba ka ya. Please, ịnụ the real, hi, ịnụ na the breath. Ịma na ọnya, itinye aka ebe a ifu mmiri ozugbo. Ozugbo. Na-agwa gị. Ọwụkwa sọ nke ahụ. Like mụa, ndị ha na ndị mụ ee, ana m ebulu ukwu m elu, ị ga-ama. M ga-ebulu ukwu m elu chọwa ebe amụ gị nọ. Ibunye ya elu. Butebe ya Yes, ozugbo. sir, why lying down? Ndị comment Your ndị comment your section this thing si like this. bulie ya elu Ndị chọọ comment ya section si ebe ọ nọ. tinye oke mkpi ka ọ zaa. They say Eh, Nancy is retired. I'm not retired though. I'm just Mba, Nancy ka nọ na active service nwere competition na November. Ndị I'm still Nancy, learning, Nancy, guys. Nancy. Eh? Waga, when I was growing M up, ka na-amụ amụ. I won't onye ndị sex. comment gị tinye When I oke was mkpi. growing up, I know they. Komarava. Now, now, when you pay attention to your body and you understand your body system, eh? Ka ọ tụ na-atọ ụtọ. Oh yeah. Nwoke na-amaghị arụ ọtụ direct wọ ya. Direct wọ ya Oh. otu isi chọọ ya. Okay, itiwe ya side ebe ọ kwesịrị ịdị na-eje. Ọkwa ife a ka a na-eje. Yes, ibunyewe ukwu. Expensive. Inyelu ya aka. Sesa ewukwanụ sọ ofu onye ị chọrọ igbu nwa mmadụ ka o Expensive ahụ weta ekwukwa strength niile okwu. o nwere. Ọ nara ekwu okwu. Sọsọ Nancy Mba, ka ọ hapụrụ ka ọ na-aza. sie nna ajụ, sie nna ajụ. Amara m nke ahụ, nke m amara m a mechiri m ọnụ. Onye nze. Nna ọnụ expensive a dịkwa egwu. Ọ bụrụ dị, sie ndị boys nọ na-eche bụ ma ma ihe ọ ga na-akaba na ya. That's all. You know. Ya mere a ji sị gị gbanyụọ comment section ka afụ ya ọfụma. Ee, mba, otu a, if ọnụ ya na-eti ya, ọ ịma ma ọ ga ọ na-apụta ọ na-aka na ya, ịmago. Ah, Ọ pụtara. Ọ pụtakwa, ọ Ị na-ekwe na ga-ewerekwa pinu kawakwa amụ ndị mmadụ. Amụ ọ ya ka m na-agwa gị na anụ. amụ amụ ị ga-ejikwa pinu akawa amụ ndị mmadụ. Onye nze, I see you onye boss. nze. M na-agwa gị, ọ na-akpụ na ọ ga na-akpụ na the shaft. Wait, Ọ wait, I want to say something, eh? Ịma na o nwere ndị na-aṅụ amụ, ha ewere eze na-ata n'amụ. Yeah. I'm Hey, wondering, that's bad. gị nwa na ịṅụ amụ now, how will you cope with No, see, let me tell you. Okay, see, let me put it. Well, Because after I'm get, after I'm done, it's 4 months now, right? So that 4 months were my ex. So, and I will tell you, Nanyan, we all like her so much. So that means it's a good thing. I said Yeah, because ife adịgo. all I like the feeling, I swear to God. Kwekwu m ekwu, Then kwekwu m. then then So, All like so, the that means feeling. o Did you wepụta do the it for amụ your then ex? ọfụzie What about your line your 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 your, your ịdọwasịa na present? ya amụ. Like I say it's been 4 months. You know, I know him. Cherụnụ, cherụnụ na cherụnụ na unu enwere amụ ga-aba n'ime ife a na anyị nwa nwere amụ. Cherụnụ na biko ka m jee ka let me get some safety measures. Ọ na-adịba ị chọrọ the ime thing deep throat na like deep throat. Ị ga-eji ihe akawa amụ ndị mmadụ. Ọ ihe Mba, cherụnụ ka m jụọ ya biko nne, the thing, the spikes pụtara na ọ dị sharp, o nwere sharp edges ka ọ dị No, bloody. it's just like the balls here. It's a ball at Eh, the inside. Yeah. okay, inside is a ball, eh? Okay, ma, if you say your tongue, Eh. people, it might the feeling when only person ire na and talk again. Eh. All those, you know the feeling is so nice and you like it, right? It's the same So thing. what Oh, are you saying? oh I should yeah. go and pierce my tongue and try it out. Ọkwa ọ nke ebe a bụ nke na eh? Mana nke ebe a now, eh? Nke ebe anyị mere kịta, eh? The ball nọ outside, the pin nọrọ inside. Ya No, mere the presido na ball is inside. It's inside and outside. That's why it cannot Okay. fall off. Yeah. Oh. It's like a So massage therapy. This is like a massage therapy to the dick. I swear to na-ekwe God. na Ifeanyị. The ball It's a dị in and all, they all out. like a massage therapy because if you put like just imagine that ihe whatever you weigh Wait, the ball wait, thing here where the expensive, ball it's like a Oh, massage just therapy. Expensive. It's na this is the fourth month, if I'm not mistaken, Hey! right? Wait, Waga, Waga, wait, Waga, wait, Waga, wait, Waga, wait, Waga, wait. I'm waiting, I'm It's waiting. na this is for the fourth month you've not had sex, and this is the fourth month you pierce your tongue, right? Your No, your I've had your this this thing. I've had this thing for going to 2 years now. Okay. So is it that it's just that your ex came and amụ? See, I don't. I'm not. Your ex like ya does it mean that the next person No, like no, you? Chere, I'm I'm going to just saying something. though. No, ne, I'm not. But before I made that stuff, you must be very, very special to me. I'm see my ex. That is because that is my. I was dating him, so all him and you made that things with him. I want it's either I'm dating you or I'm doing something serious with you before me made something like that. I don't not any Okay, everything okay, has, that like, one. nothing go my mouth now. You're just like me. I like him. Mm-mm. Mba. This But in my head, I'm asị so ị gara nwaanyị ọzọ were amụ gị sonye n'otu nwaanyị ọzọ gị bịa gị m bịa. Oh no Ew. no no no. No. Ew. Then It's then always in can my you go head. can you So go that I because let I me think recognize everybody will take Peto. Peto be buying a bag back and back. So, can you go salute that you, man. Or everybody will taste herself like. Hey. Do you can you go that understand? can you go that Same thing applies to Biko chere women. ndị 5G abịago. Ndị 5G Ọ bụrụ abịago. nwaanyị niile ka ekwesịrị na-aṅụ ọtụ. You understand? Oh yes. Hey. I Can used you to go that say it. Nna Ọ bụrụ nwaanyị niile ọnụnụ ka a. ekwesịrị na-aṅụ ọtụ. Enwe ụmụ Oh nwaanyị yes. dị inside ha bụ Hey. infection but unu ama eme unu ụmụ nwoke unu were unu ọnụ unu aga were Achọrọ m ịjụ ajụjụ. n'ala. Ọ Ndị bụrụ 5G abịago. Mr. Wuzigo.